Well, ọkwụchetala mgbe izizi mụ nwa fụrụ gị n'ime bọs n'ime Septemba 21st na 1994 sọsọchi gị na mma gị godu na agbakagodu m isi. Girl, mụ nwetara onwe m. Every day me spend with you is like the best day na ndụ m. Na hụrụ gị n'anya bụ the best day mụ nwa megoro na ndụ m. Nne, nye m obi gị ka mụ nwa bata gwunye life. Obi m ghekwo n'oge bịa bata ka igwunye life. Chọrọ ife na America ka chọrọ on top because there's a breed caught in there. Yeah. Ụmụasa ka ha na-ebuzi anya ọkụ ụfọdụ chọrọ ịkọ na nke ha